Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubodara na temple. Anyị na-agba afọ gbaa afa miri emi dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what you should know about seasons in creation. What you should know about seasons in creation. Abịa nka nkọwala gị na-atụfughị oge gị na enwere seasons in creations. Yes. Mana ọ bụrụ na ị ghọtara how things work, or no, you are not permitted to understand the happenings in the spiritual realm, you might not understand it. Mana mbeji earthly happenings for you to understand na-enwere seasons. Echefuna na nkụzi nkụzigoro ugbetegoro aka. Yes. That whatever that is happening in the light, in the gross material world, this world you are seeing, is prototype of what is happening in the spiritual realm. Ngwa gị n'ụwa mmadụ nke a na-afụ anya mmeji eghe mmadụ ga-atụ dịka ndị maara nkụzi na mmalaki iji ihe ọmụmatụ. Etu esi wee bịa na asị were Afrịka maa atụ, enwere 3 seasons, ọkwa eziokwu. Enwere rainy season, enwere dry season, enwere harmattan, ọkwa eziokwu. Yes. Abịa na ndị ọcha kwa enwekwa the same 3 seasons. Now, ihe nchọ ka nkọwala gị bụ ihe abụ season ị na-afụ anya. Etu a ka esi nwekwa seasons na mmụọ. Wee gwa gị na o nwere oge Chukwu Okike ji pour his blessing to renew the entire creation. Yes, mana o nwere ike ịghọtara ya. Onye akpatara dị mana na enwere ihe kpatara eji wee nwee rainy season, nwee dry season, nwee harmattan. For your mind, o nwere ike think no for a jamboree. No. Ihe niile na season niile abụ nwere role ha na-play in creation. And then ngwa role ha na-play n'ụwa mmadụ. And ọkụ etu a ka gị nwa bụ onye ọma na-ege m ntị. Enwekwara seasons in your life. Enwere season of abundance in your life. Enwere season of dry season. That enwere harmattan season. Ihe niile na play na ndụ gị. Mana ọ because na ịmarọ. Nwere ike ịma ka i wee nwee ike ịma season nke ị nọ ya na ndụ. Marakwa nnọọ nkụ onye kpaa n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. He who does not plan is planning to fail. Ka bụrụ ihe asị na mmadụ mere onwere onye mere ibie. If you are not planning now, believe me, you are planning to fail. Yes. So ka ị ghara isi na mmadụ mere gị. Ihe dị mkpa bụ ihe ọbụla ị plan na ndụ a can never come to you because you didn't labor for it. You didn't deserve it. Chukwu Okike pụrụ ime ihe niile and forces of nature is not for the Christmas. Now, before we dive into today's lecture, important announcement. We are still in the month of September. Our group ritual for the month is still ongoing. You can still join us anywhere you are all over the world. Distance everybody at Eze-Ana no more na on a temple. I am malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies. Yes. Ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ. N'isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela all over the world. Etu a ka anyị ga-esi megide the last of the month anyị ga-eje na mmiri were ihe ọrụ na-eri n'ebe ile ọma n'aha mmadụ dum. Gbagote na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ iso n'anya bachi ihe ị ga-eme wụ ịchatị m na WhatsApp forward ya 3 prayer request anyị ga-edebe n'altar na-achụ aja na-agụ ụfọdụ egwuregwu n'isi. Then ka m gwazie gị other details we need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta bụ 08057837672 maọbụ 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ those numbers for now. Now let's dive into today's lecture proper. If you pay attention, it will not be long. I can assure you, you will learn something very unique today that will help you. And I keep saying that if you are knowledgeable, if you're a master, if you lack knowledge, you remain a slave. What you don't know remains a mystery to you and not to all. Now let's proceed. Ihe na-achọ ka nkọwala gị na-enwere seasons in creation. Season na-enwe in creation na-ahapụ n'ụwa mmụọ in the spiritual world. Na-ahapụrụkwa n'ụwa mmadụ. Etu a ka o si ahapụrụkwa n'ime ndụ anyị. Onye ọbụla nọ na ndụ etu esi wee nwee rainy season. Gịnị bụ rainy season? What it stands in creation. Rainy season is the time of oguju, time of abundant blessing. Oge Chukwu Okike ji pour his blessing upon his people. Oge o ji renew
blessing. Oje renew the entire universe. Don't forget that Chukwuoke is the creator of the entire universe. So, they want to renew ihe correct. From generation to generation, world without end. All Chukwu na-eme. But that the world is not aging. It's God Almighty that is keep renewing it every year. Before you know, now onwere Chukwuoke ji pour bless his blessings upon the entire creation. On ada between April to June, depending netu nusi ago. Yes, this depending netu abụrụ nzi ne dis chesi ago aro. Ịma na nwere etu ndị Igbo si ago, nwee etu ndị ọcha si ago, kwa eziokwu maka ndị na-eso na nkuzi m. All within this time ka m nwere ike ijikọwara gị oge na outpouring of Holy Spirit. Oge abụ oge Chukwuoke ji etinye mmụọ ya wee renew ihe niile o kere eke. Onye abatara ụfọdụ ị ga-afụ ụtụtụ ndị mmadụ bent on religious set. O nwere some religious set ga na-agwa gị na between this time mkpọrọ aha ka ha ji eme festival of outpouring of the Holy Spirit. Ị ghọtara ya? Then etu a ka ọ dịkwa o nwere some religion ga-asị nọ mgbe ha ji eme echeta Pentecost mbọsị mmụọ nsọ dakwasara. Mana ihe ọsị kpọọ ya, mana ana m achọ ịgwa gị na within this time ka Chukwuoke ji pour his blessing in the entire creation. Mana eji m human calendar wee mara gị atụ no between April to June. You ghọtara ya? So and within this time ị ga-notice na ọ bụgoro ndị na-enye account of encountering Holy Spirit ha na-ada enyebe account within this time. Yes, ị na-erute akụkọ akọrọ na Bible oge mmụọ nsọ dakwasara ndị na-eso ụzọ Kraịst. Ihe niile abụ iji wee gba ama. Mana before that particular encounter akọrọ maka ya eme ọ bụ ihe na-eme yearly event na every year na Chukwuoke na-renew ihe o kere eke. Mana ọ bụrụ na ị nwere anya ime mmụọ ịma afọ ihe na-eme n'ụwa mmụọ, then n'anya mmadụ si ihe ị ga-enotice na this time mkpọrọ afa bụ na ị ga-ebido fụba rainy season. Ị ghọtara ya? Ị ga-enotice na o nwere blessings na-adakwasa mmadụ n'ụdị mmiri ozuzo. Ị ga-enotice kwa na ya environment will begin to wear green leaves. A ga-enwe greener atmosphere. Environment will begin to look greenish. Ụmụ ahụhịa niile dị n'ọhịa, ihe niile Chukwu kere eke ebido na-ekute ume ndụ na-ewuru awara ọhụrụ, ebe niile lugo greenish ndụ ndụ. Ya nke a bụ ihe mmadụ na-afụ anya. Mana ana m achọ ịgwa gị before ịfụ ya anya na ihe na-eme kwa daa in creation. Mana mmadụ ọ bụrụ na ị nwere anya ime mmụọ fụ na this particular time oge Chukwu tinyere n'ihe niile o kere eke, you will not understand. Iche na ihe na-adịkọta mee. So e nwere rainy season n'ụwa mmụọ. Then e nkwado oge ihe ji agba akwụkwọ, ukwu osisi ji agba akwụkwọ n'oge ọkọchị. Yọtago nwekwa oge Harmattan o ji akwakọta onwe maka ịmị mkpụrụ. Etu a bụ season si ekere eke. So ọ bụrụ na ndị mee sayensị will agree with me na ụmụ osisi plant ị na-afụ oge udu mmiri ka ha ji astọọ ihe niile ha ga-eji wee nọ n'ọnọdụ ọkọchị na oge Harmattan a na-akpọ photosynthesis. Mana gịnị ka m na-achịkọwara gị bụ na etu ọnwa ukwu osisi ji wee mara ihe na o nwere ike ịstọọ ihe ọ ga-eri n'oge ọkọchị, n'ọkwa etu ọnwa ka o si kwesị na mmadụ ọbụla ga-ama na ọ dị adịgide ọnwa mgbe nta. If you do not plan your future well, your future will be disastrous. I can tell you. No, so stop blaming anybody when disaster begin to happen in your life because you did not plan for tomorrow. So now you are living in land of time of abundance. You are experiencing rainy season in your life. How do you plan for the time of challenges? How do you plan for the time of ogoko? Maka na ọ dị adịgide ọ ihe niile abụ ihe mmadụ na-eme experience na ndụ. Gị nwa bụ onye ọma na-ege m ntị, I can tell you without missing words. No nwere time of abundance ihe ọbụla itiri aka ọ na-agasịrị gị. In life, ọ nkwara time of ogoko. Etu isi wee plan yourself during the time of abundance, etu isi wee try ya wee nwee multiple streams of income. Etu isi wee plan onwe gị ka ọ tụọ ya code according to side, mana na ọ dị adịgide. Mana na time anyị nọ n'oge abundant na o nwere oge ọ ga-eru oge ụka abịa. So kedu ka esi kọtụ according to size so that o ruo n'oge ọkọchị
That lifestyle is called to go to normal. Whatever you save during the time of abundance will carry you all the dry season and even harmattan season till the next time the rainy season ga-abịa. Etu o si eme n'ụwa mmụọ ka o si eme n'ụwa mmadụ. Etu a ka o si emekwa na ndụ gị nwa na-ege m ntị. So ọ bụrụ na gị nwa na na-eso ụtara n'elu anụ today, don't think that ọ ga-adịgide. Enwere ike ọ bụrụ na ịwụka nwatakịrị ka na-eto eto ị ka nọ ndị maybe parental care, ọ dịghị gasị na o nwere oge ọ ga-eruo change ya. Ị bụrụ master of your own. Ọ bụrụ na ịbụ onye bụ master of your own, they are doing well now. Now you are still young. Try to plan for your tomorrow. Maka ọ dị adịgide. So life sometimes ọ bụrụ na ị plan onwe gị how your tomorrow will be, then ihe mberede ga-eribido gị. By then ị chọwa onye na-eme gị, onwere onye mere ibi ya. The truth of the matter about that, he who does not plan is planning to fail. Ọ bụrụ na ị chọọ ka ya tomorrow remain blissful, be very successful, be very joyful, bido now. Because ihe ọbụla onye kpa na ọkọchịkwa ya n'udu mmiri, whatever you plan for your tomorrow, that is how it should be. But most of the times you do not plan anything. And when the time caught up with you, chọwa onye ị ga-eble. Gịnị ka m na-ekwu maka ya? In life, nwere seasons. You jụọ onwe gị kedu ka those plants, those trees you are seeing, how are they surviving? After the rainy season, there comes dry season and harmattan. Then they will sustain themselves till the another rainy season. It's because of planning and not spending excessively. So when you want to be successful, you want to be where you want to be. Yes, everything lies in your hands. How you want your tomorrow will be, that is how your tomorrow will be. Yes. So begin today. You want successful life, you want to be great in life, start now. Kina know what you know begin. Bido kita plan about to your tomorrow day. Bido work what towards it. Call down excessive spending. Then ki we week ikudo. Only any friendship where other add value to you, cut the person off. Me, I don't even have multiple friends. Because if you are not thinking the way I'm thinking, you are not going the same way I'm going, there is no point keeping you. That is how I live my life. So what am I saying in essence? Malune with the seasons in life. Oga we here na gasiri go fuma. Plan malone or there. Use that time to set up multiple streams of income. So that during the dry season, definitely na those ukwu osisi ọbụla adara abị mkpụrụ n'ọkọchị. Unless don't keep program goro onwe mana those things are minimized. So a matter ka ị ga-esi cut your coat according to available materials. So that oge ọkọchị gara ibe anya etu a ka ọ dị na ndụ. So gịnị ka ndị na-ekwu maka ya? Malụ na oge uju na oge ọkọchị na oge harmattan. Ọ bụrụ gị seasons nọ in creation. And ọ ga-emeriri in our environment. Ọ ga-emeriri n'ime ndụ gị. Nwoke ọbụla ma nwaanyị ọbụla na ndụ a ga-experience the time of abundance. That time ahụ ọpụta ndị mmadụ na-emere ọgụ ihe ọma na-agaziri gị. Ichekwana na ị ga-anọgide n'oge udu mmiri for life. Ichekwana na ọ ga-adịgide. There is time for everything. So that when time turns around, you will not say no mmadụ mere gị. Maria no natural norms na-eme. So, mara na enwere oge udu mmiri na ndụ. Mara na enwere oge ọkọchị na ndụ. Ma akwa na enwere oge harmattan na ndụ. So, oge ọmụ na ịfụtara onwe gị. Etu ị chọrọ ka ọkọchị gị dị ka ọ ga-adị. Etu ị chọrọ ka harmattan dị ka ọ ga-adị. Mana ị ga-ebido from n'oge udu mmiri wee plan etu ị chọrọ ka ndị adị. Mgbe gburugburu ndị nna anyị ha na-enwe oge a na-akpọ oge ụgani. Enweta nri n'oge udu mmiri astọọ ya ka eji n'ọba. Store nwee storage nwa anụ mkpọ dị iche iche a ga-etinye na ngịga na oge ndị ọzọ were na-eyuzu tii n'oge udu mmiri, oge iju, oge eji enwe abundant azụ na ihe ndị ọzọ adị. So learn from this message. Malụ na season say na-afụ na-eme in creation, rainy season, harmattan, dry season. N'ọkwa etu awa ka ọ dị na ndụ gị. A ga-enwe oge eburu mmiri ga-atụ na ndụ gị. A ga-enwe oge ị ga-anọ n'ụkọ.
a ga-enwe oge Harmattan, ihe niile abụ seasons of life. So bido taa ị na-anụ unu a, know those things that you are not doing well. If you are not a type that used to plan very well, begin to plan very well for next season. Remember my message today. He who does not plan is planning to fail. And marakwa no nwere onye mere ibie na-eto ị chọrọ ka ụwa gị dịrị gị ka ọ ga-adịrị gị, na ihe ọ bụla ịtụpụ na ndụ a ị ga-atụrịrị ya. Marakwa na Galatians 6:7 sịrị na God can never be mocked. Whatever you sow, so shall you reap. You sow goodies of life, you reap goodies of life. No shortcut. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805-7837672 or 0813-8243871. Let us pray. Ekwem na Chineke. Ekwere na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu Premier be with you all. May you be protected. May you be favored. May you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.